bụ kere gidi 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 Anambra udo dịlụ unu Anambra udo dịlụ unu udo dịlụ unu kaira bụ kere gidi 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 Anambra udo dịlụ unu Mayonu biko ka ịchọba n'udo isi ego m nwa bụ udo n'ịfụnanya ka anyị ga-eji bi maka na Anambra steeti bụ obodo Chukwu gọziri agọzi o nwere ibe mere Peter Obi o ji wee kwesị Anambra State, the light of the nation. Anambra Bodoma, nyabu light of the nation. Obuzikini nebutela nyi gidi gidi gidi. Bom bom bom. Tibwe zobwe. Ndebi Yesu wekwesi. Anambra adịbego mmanya aka ka edozibe Anambra Emeka Morocco wee kwenye na Anambra adịbego mma Anambra adịgo mma ya ka dozibe Anambra ụmụ Anambra mụrụ o nwere obibe na-atụ m egwu nwanne m mmanya bụ ibe na-atụ m egwu bụ mpịawa azụ Emeka Morocco ọ bụ gịnị na-atụ gị egwu ibe na-atụ m egwu ndị mpịawa azụ isi na ọ bụ gịnị ndị mpịawa azụ ibe na-atụ m egwu ndị mpịawa azụ isi na ọ bụ gịnị ndị mpịawa azụ Anambra steeti obodo nne mụrụ mụ anyị bụ obodo Chukwu gọziri agọzi nye anyị ndị amamihe mana ibe nna ebela akwa bụ na ndị ọchọnka n'oge elikezie ụbarata forces enwe na Anambra ọnya ga-eme ka udo wee dị ọ bụ nya ga-eme ka udo wee dị maka ịma na Chukwu kele obodo anyị Naijiria kele anyị gaza na Anambra steeti wee wunye ndị amamihe ị ga-edo ntị ka nkwali gị ka o si wee ibe niile na-eme na Naijiria ọ bụ Anambra na-ebu ụzọ maka na ịnelu anya mgbe ndị ọcha ji nye anyị si anyị chiba n'onwe anyị ọ bụ onye wetara ya bụ freedom na ọ bụ onye Anambra abụ ya bụ dọkịta Nnamdi Azikiwe ya wetara freedom first president Nigeria onye bụ Nnamdi Azikiwe onye Ọnịsha Azikiwe bụ onye Anambra Nigeria first Senate president bụ Nwagborizu Otolo ya bụ onye Anambra Nigeria first acting president Nwagborizu Otolo ọ bụzikwa onye Anambra Emagona first millionaire nke nwere n'Africa niile Sa Odimegwu Ojukwu
ya bụ onye Anambra. Onye isi ojii izizi nke gbalụ limousine ka Sadimegbochukwu na Nnewi. First black man to live in Ikoyi with the white people. Ọ bụ onye Anambra, Sir Louis Odimegbochukwu. First graduate in the Nigerian Army, Chukwuemeka Odimegbochukwu, Ikemba Nnewi. Onye bụbu first adjutant general in the Nigerian Army, Emeka Chukwuemeka Odimegbochukwu. Imakwa na first winner of gold medal in Olympic n'ime Nigeria bụ Ife Ajuna bụ onye Ọnịsha dị na Anambra. Imakwa na first women governor in the whole Nigeria, Udembeji Etiaba bụ onye Nnewi, ma Nnewi dị na Anambra. Anyamalụ na first mathematician in Nigeria, Professor Chikobi bụ onye Anambra. Number 1 first world wrestling champion nke Nigeria, Power Mike na Neni dị na Anambra. Anyabanyeze n'ihe gbasara kọmputa, first computer wizard in the whole Africa. Ọ bụ onye Anambra. Eme Agbali bụ onye Anambra, Professor Eme Agbali. Imagwana first PhD holder in Nigeria bụ onye Anambra, Chudo Okonkwo. Moto izizi alụlụ ọbụlụ moto Nigeria bụ onye Nnewi. Adị ya Innocent Chukwuma, Innocent Assembly Line na Nnewi. Innocent bụ onye Anambra, ọ bụ onye Nnewi. Onye ka nji asị na Nnewi bụ Nigeria Japan. Ode akwụkwọ enwe na Nigeria, nke dere Things Fall Apart, o jezuo ụwa niile. Ịma na ọ bụ onye Anambra, Chinua Achebe. Anambra obodo mụrụ gịnị butere gịrịgịrị a? Motor spare parts capital in Nigeria, n'ọgwanụ Nnewi bụ na Anambra. Bịazịa na abịa kasị abịa niile dị n'Africa bụ anyị, the biggest market in Africa. N'ọbụkwa na abịa Ọnịsha bụ Anambra. Nigeria first vice chancellor the University of Ibadan, onye bụ Professor Kenneth Dike. Madike bụ onye Ọka,
ọka dị na Anambra ebe Anambra na-agbafe ese n'ụwa niile ọgịnịzi na-ebute nsogbu biko n'ụka ịchọba Anambra udo dịlụ unu udo dịlụ unu ka anyị rapụ okere gịrịgịrịgịrị Anambra udo dịlụ unu Anambra udo dịlụ unu udo dịlụ unu ka anyị rapụ okere gịrịgịrịgịrị Anambra udo dịlụ unu n'ugwu Awụsa adasiva nataba maka Boko Haram ụfọdụ wekwali ngwongwobe nataba obodo Anambra na nwanne m si Potiskum kpọla ya wee nataba ga-edezie bata ọka ovotu bulu keke na pep n'ochieli ihe moto n'ụzọ ọjụ onye gịnị osi na ba bụ ndị task force mana ibe bụ task force bụ mpịawa azụ gịnị bụ task force ndị mpịawa azụ ọ bụ gịnị bụ task force ndị mpịawa azụ ọ bụ gịnị bụ task force ndị mpịawa azụ ibe ajụrụ nwanne m nwoke ọga kedu your emblem kedu your emblem anyị bụ ndị task force o wee gba m na fon mgbe jebe wee sị ba rapụ na onye a na ọsụgwu ka o si wee nata na ya bụ onye bụ nwanne m n'osi ọsụgwu wee nata ibe ebe gwara m bụ ọga Morocco jebela onwe ya emebi igwenela anyị bizines ọ ga-enye 45,000 mgbeziba na emblem bụ 7,000 gawesi m n'ebe ọ bụ na ọ danago ndị task force n'aka na ọ ga-akwụ 45,000 ngwesiba baịbụ iwe ọ bụ keke na pep ka unu ji achụ task force gosi m na ọ bụ nke lụlụbaka na gọọmenti Anambra sịlịva vajeyelibe ibe bachụtaliva rie na onye butere mpịawa azụ ahịhịa ka na ya ndị ahụ bụ ndị mpịawa azụ maka na onye nwụkwa ilọlụ na unu welitali ebiabụwa enye ọbụla anọda problem Anambra steeti na ndị ọchọnga n'oku erikesikwe nekene na ijewe Ọnịsha ojiji Ọnịsha adịrị obele maka na ọ bụrụ na ijebe Ọnịsha do ịgbanarị masọbụ ị ga-ekwudo ndị mpịawa nkeriko na-eche gị n'ụzọ ọ bụrụ na ịgbanarị ndị masọbụ onye ndị ka ị ga-ekwudo oyim ndị Igbo ekwudo ndị mpịawa azụ onye ma ndị ị ga-ekwudo ndị mpịawa azụ pịawa anya azụ Emeka Morocco ya leba bụlụ egwu kene Peter Obi na onye asịrị jide ka o ji nọ na-eme ibe dị mma
na oil producing state. Onye ọma Peter Obi jidekwe ka iji imetegara mbara mma ma ya bụkwaligo ibe mọlụ gị bụ moto ị ga-ebunye Morocco ka ọ gbawa Peter Mekele mebele bunye m obu Hilux ka m gbawa. Maka ibe ji ekwu mụ bụ Morocco etu ndị ọzọ na-abụ nọmba 1 ka mụ si wee bụrụ nọmba 1 premier P-man na South East. Anyị na-ekene barista oyi mụ nọdụ agụ aka ekpuchi ọnwa na ama isi ode echekwa. Anyị na-ekene Prince Chimezie Nwenyi ọnwa na-etila ọrọ n'Ọkịja oyibo nwa ọba okoko n'Ọkịja. Chairman Managing Director Chimezie Motors Nigeria Limited oyibo ba investment international onye ọma na ịgadi ya. Anambra udo dịlụnụ udo dịlụnụ ka ịrapụ kere gịrịgịrịgịrị. Anambra udo dịlụnụ Anambra udo dịlụnụ udo dịlụnụ ka ịrapụ kere gịrịgịrịgịrị. Anambra udo dịlụnụ. Anyị na-ekenekwa Prince Chinwụba Nwenyi ego na-eji ije wenụ n'Ọkịja Ọkịja chela ogidi nwaba okoko Chief Executive Officer Ụba Abasi Investment Limited onye ọma. Chief Executive Officer Ụba kwesịrị Global Limited Ụba nwa okoko. Emeka Morocco gbara ndị na-achị achị o nyere ụmụ ogbenye ọrụ na udo ogbenye. Anambra obodo nne mụrụ ụmụ ibe adịgo mma. Anambra steeti adịgo mma nye aka solu dozie Anambra mana ibe na-atụ m egwu ndị mpịawa azụ. Ibe na-atụ m egwu ndị mpịawa azụ mana soro ibe na-atụ m egwu ndị mpịawa azụ. Ya na ba bebe ọ batazi Anambra obodo nne mụrụ ya kwudo nso kedozi ụlọ ọbalị ya. Ma ana m asị ibe ka onye kalilishi ya. Egwu m aghọla ọzọ n'elu ụwa anyị amụta ọzọ. Ekene dịla ezi oyimo onye njiamatụ oyim Ngozi Nwọba Agụ oji moto mere m ọgụ n'ego.
aliju abo mazawazia contractor Morocco gbabande na shiashi no mubayi na musisi n'ụzọ ebe ba na achụ ego wodu ji obeje obodo oyibo bapụta n'ụzọ amụa gbabande na shiashi ozi nyebu ụmụ okolobịa ọlụ maka na ụfọdụ ji obejezi obodo oyibo bapụtaza na Sahara Desert bana onwe zuru ụzọ maka na mmiri adịrị ya maka na osisi adịrị ya ajụzụzụ na-acha ọkụ ọnwụ gburu uwe mgbuchu mana onye ji ọba esi ka ewere ọba jebe obodo oyibo enelu onye na ọ bụ onye alaka ọ ga-aza obodo Chukwu gozila gozi mana nsogbu anyị na-enwe ndị na-achị anyị na-ebu anyị ịmakwa na ọ bụ ụbalata enwere ọlụ ya butere kidnapping ụbalata enwere ọlụ ya na-ebute nsogbu ụbalata enwere ọlụ ya na-ebute nsogbu dị n'ọbala mana agụghị sokwe n'ime Emeka Morocco na ọ bịala ije nwụna anyị ga-ana ka isi ya Anambra ụda dịlụ unu ka ịrapụ kere gịrịgịrịgịrị Anambra ụda dịlụ unu Anambra ụda dịlụ unu Udodilunu, kairapu kere giri giri giri, Anambra udodilunu. Anambra udodilunu, udodilunu, kairapu kere giri giri giri, Anambra udodilunu.
ezinne besishi nwe ụba na n'udo ibe emela anyị n'ebe n'ibe emela anyị Messi anya wee ghara ịmụ anwụ ana amasị ndị bụ ụba divenu na nwere ome nne m ya kacha nka wee nwụrụ ọnwụ ọ ga-adị m mma eje nụjana na nne bụ nne o nwere onye ga-emela onye ka nne m lia n'afọ Besi ya Chinwe ụba UBA ụba Ezinne Besi Chinwe ụba amụtazigbo mmadụ n'elu ọhụrụ obodo a na-agwa ụwa bụ isi bụ ka na-elie ụwa bụ onye nọsi anọ na enu onye nọ n'ọbụ olili onye mere ike ya n'ọga n'obodo afụdebe nne mụrụ ezinne Besi Chinwe ụba October 30 n'arọ 1923 na beze na nwunye ya Agụ Obidinu n'ụmụ eze vileji n'ụga Agwata ya bụ Chinwe ụba Ezinne Besi Chinwe ụba o bidoro ije akwụkwọ na St. James Primary School n'Ụga o wee gụkata wee jebe Ekwulọbịa na Agwata na Central School Ekwulọbịa ebe ọ dị wee pasị ya 6 mana akwụkwọ gụrụ abụrụ elementịrị mama anyị gụrụ bụ standard ọgụsị anya wee pasị ya mgbe Ezinne na-eji akwụkwọ fesi ka ọ na-egbo nke gụnyere na ka ọ na-eji anya bụ akwụkwọ o nwere onye na-abụ azụ ya anya mama n'ịgba n'ike Ezinne Besi Chinwe ụba mama anyị de Ezinne Besi Chinwe ụba Ezinne na n'udo na ọlụọma ịlụrụ n'elu ụwa na anyị na-elote ya Ezinne Besi Chinwe ụba Besi Chinwe ụba
1936 o wee banye secondary school ọ banyere Archbishop Crowther Memorial Girls Secondary School n'Elele Nwa nke dị na Port Harcourt, Rivers State. Mgbe mama anyị nọ na secondary unu amago na bọọlụ aka ka nwaanyị na-atụ mana mama anyị na-agba futbọọlụ oso ụmụ nwoke agba bọọlụ ibe ọ bụ na nwoke na-eme na chikere mama anyị nọ na-eme ya mama onye ga-emezu ka gị mama onye ga-emela anyị ka gị na-agụ akwụkwọ na Port Harcourt maka ibi nọ na-eme ọfụma Chukwu kelu ụwa zitere ihe onye enyemaka Nze Philip Ụba bụ senior staff na Nigeria Railway Corporation na Port Harcourt o wee bụzie Chinwe Ụba o wee bụ onye Ebesi onye ọma Ebesi na-aga m anụ gị o wee bụ na Ebesi ikwele ekwe ewe ebe na-akpọ wee nabazie Ebesi omenala di na nwunye wee nababili ba na-abụ wee bibe n'udo maka na iwe ọ na-akpọ nwunye ya wee ezi nne nwanyị ọma besi nke m besi nke m Chinwe Ụba iwe ọ na-akpọ Besi bụ onye be m onye be m nwanyị ọma ibe Besi na-akpọ Philip Ụba eze kwesịrị dị m ọma eze kwesịrị dị m ọma nna m ukwu ibe Besi na-akpọ dị ya bụ nna m ukwu nwaanyị na-agbasi mbọ ike o mesịrị gụbasị akwụkwọ gụta akwụkwọ ọfụma maka na ọ maara ụlọ akwụkwọ balụ Ezinne nwanyị ọma onye ọbụla echila Ezinne na ọ bụ onye enyocha wee chie onye ọbụla echiri dem na Anglican Communion na Nigeria matakwa na ọ bụ onye na-eme ọfụma dem Ezinne Besi Chinwe Ụba maka iwe nwanyị na-adịghị na-emelụ ndị ụwa ka Chineke ji were ọmụmụ kwụabagwo Chinwoke ụwa nyere m ụmụ 8 mana emesịrị mmadụ na-abụ wee nwa Obuke bụ John Ogomebuna Kozobulu Nkiru Nneka Bacha bụ ndị be Philip Ụba Ezinne Besi Chinwe Ụba
besi nwunye ya n'ọnwa mụtara senetọ Dr. Ugochukwu Ụba onye ọma Ugochukwu Ụba mesịrị nụta nwanyị aba nwunye ya bụ Dr. Mrs. Uche Ụba ezi nwunye Ugochukwu Ụba Ugochukwu eze kwesịrị n'ụga nwanne n'oge adịrị n'ụma o mesie mụta senetọ Dr. Oyemu Andy Ụba ma nwunye Andy Ụba bụ Mrs. Obi Ụba nwanyị bụlụ ọgọ ma mma Adaeze Asaba Delta steeti bịa ọmụta Chris Ụba Chief Oyemu Chief Chris Ụba esere nụ ego na ụga Ugochinyeli n'ugbo ọ̀ṣàyà ndị oyimo n'ịga n'iyo onye ma Chris Ụba kele ịnụ nwaanyị jewe ọka nụta ibe anyị Gloria Ụba nwaanyị mụrụ senetọ na-abụ wee mụta politikal godfada ọ̀ṣàyà ya bụ nwaanyị mụrụ kpakpando ịtọ ịgbakọnụ na mụrụ kpakpando ịtọ Ugochukwu na Andy na Chris Ụba ife anyị na-agbaba bụ kpakpando ịtọ Ugochukwu na Andy Ụba na Chris Ụba ife anyị na-agbaba bụ kpakpando ịtọ ndị otu kpọbụ ihe kpakpando ịtọ kpọbabanatọ kpakpando ịtọ Ugochukwu Ụba n'ụga kpakpando ịtọ Dr. Andy Ụba kpakpando ịtọ onye ọma Chris Ụba kpakpando ịtọ oyibo Chris Ụba oyibo okwusi obi ye Chris Ụba okwusi obi ye oyimo Chris okwusi obi ye onye ọma Chris okwusi obi ye mama ya mụtabara ụmụ nwanyị wee mụta Mrs. Ibeyi Nwe Umeyi Director General na Consumer Protection Agency Ibeyi Nwe Ada Philip Ụba ọ mụtali Mrs. Obi Iku Director Deputy Clerk na National Assembly ọ mụtali Mrs. Besi Chinyere Imo business ka ọ na-eme ndị niile Besi mụtali banchi agbanyela agbanye Ezinne nọ n'udo ezi mama anyị na n'udo ezi mama anyị na n'udo Ezinne o na n'udo Ezinne o na n'udo ezi mama anyị na n'udo
ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma maka ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma eshibi eshishi eshiri a night of Bethany Ọka Diocese na Anglican Communion eshiri Ezinne Christ Church ụwa n'Enugu mama anyị Chinwe Ụba Chinyelugo na Christ Church ụwa n'Enugu Ezinne Chinwe Ụba Mother of Honor na Anglican Diocese n'Enugu Nneoma Diocese of Mgbonke Ebonyi State Nneoma na St. James Church n'Ụga Nneoma n'Igadiyo Nnedi Oramat na Diocese of Agwata Anglican Communion Ambassador for Christ n'Ụga Archdeaconry Member Bishop Action Committee na Diocese of Enugu n'ime Anglican Communion mama anyị n'Iluzugo eshiri a member Christ Church Parochial Committee member Women General Meeting na Christ Church n'ụwa n'Enugu ọtụtụ echiche kachiri tupu o wee nwụrụzie mama eshiri mama anyị memba Ifa Christ Church ụwa n'Enugu member of Diocesan Board Enugu Diocese eweshizie nye member Sanctuary Cleaners St. Matthew's Anglican Church Maitama Abuja ndị ochiri Patroness kalịla akali Patroness na AYF na Christ Church n'ụwa n'Enugu eshiri Patroness Amara Group Christ Church ụwa n'Enugu Patroness na Gospel Band na Christ Church ụwa n'Enugu Patroness Christ Church Choristers n'ụwa n'Enugu eshiri Patroness na Boys and Girls Brigade na Christ Church ụwa n'Enugu Obiabula Advisor Women Ministry Agwata Diocese nke Nigeria Oburu Chairperson na Zone 1 na Christ Church ụwa n'Enugu eshijachiri mama anyị kalịla akali eshigidere echichi tupu o wee nwụrụ ọnwụ oge isi egbuo ọnwụ oge isi egbuo ọnwụ achọsi anya ga-egbu n'elu ụwa ọ bụrụ dem Ezinne Chinwe Ụba okwukwali ndị bụ ụba niile n'obodo unu gwasị amama unu kwata ọganiru unu gwasị amama unu akwata udo unu gwasị amama unu akwata iwe dị mma unu gwasị amama unu akwata iwe buru ibu iwe akụ akụ iwe nwe iwe dị mma ka unu nshi aga onye ọbụla ga-akpa nkata wee sị ka emegide unu Holy Ghost fire back to sender Holy Ghost fire back to sender ewo okokoko
mụ na-ekene unu jebe ije awele unu naba ije awele unu jebe ije awele unu naba ije awele onye ọbụla ga-akpa nkata ka o megide unu Holy Ghost fire back to sender. Mama yegi na nudo Ezinne na nudo Ezinne na nudo Ezinne na nudo Ezi mama na nudo Ezinne na nudo Ụzọ bụ n'ụzọ mmadụ isi wee nwụrụ ụmụnne m ọnwụ niile bụ ọnwụ ị nwụrụ n'ụgbọelu ewo ọnwụ niile bụ ọnwụ mmadụ ike tenni wee nwụrụ ụmụnne m ọnwụ niile bụ ọnwụ onye gagata ije daa n'ala nwụrụ ewo ọnwụ niile bụ ọnwụ mana ibe anyị gagwa mama anyị dem Ezinne Besi Chinwe Ụba UBA Ụba UBA Ụba UBA Ụba UBA Ụba UBA Ụba dem Besi Chinwe Ụba anyị ga-ananụ executive kesa anụ ngwa kaina ọ bịara ije ụna kpakpando ịtọ Chris Ụba kpakpando ịtọ Ugochukwu Ụba kpakpando ịtọ Andy Ụba kpakpando ịtọ ihe ọmụ Chris Ụba kpakpando ịtọ ọkwado nnukwu kpakpando ịtọ obodo nne mụrụmụ anyị bụ obodo Chukwu gọziri agọzi ya anyị ndị amamihe mana ibe nna ebela akwa bụ na ndị ọchọnga n'oge elikezie ụbarata forces enwe na Anambra onye ga-eme ka udo wee dị ọ bụ onye ga-eme ka udo wee dị maka ịma na Chukwu kele obodo anyị Naijiria kele anyị gaza na Anambra steeti wee wunye ndị amamife ị ga-edo ntị ka ngwali gị gosi wee kwuru ndị ABS wee kwesị na Anambra adịbago mma anyị aka ka edozibe Anambra Emeka Morocco wee kwenye na Anambra adịbago mma Anambra adịgo mma ya ka dozibe Anambra ụmụ Anambra mụrụ o nwere obibe na-atụ m egwu nwanne m manya bụ ibe na-atụ m egwu bụ mpịawa azụ Emeka Morocco ọ bụ gịnị na-atụ gị egwu ibe na-atụ m egwu ndị mpịawa azụ isi na ọ bụ gịnị ndị mpịawa azụ ibe na-atụ m egwu ndị mpịawa azụ
isi na ọ bụ gịnị ndị mpịawa azụ Anambra udo dịlụnụ udo dịlụnụ ka anyị rapụ okere gịrịgịrịgịrị Anambra udo dịlụnụ Anambra udo dịlụnụ udo dịlụnụ ka anyị rapụ okere gịrịgịrịgịrị Anambra udo dịlụnụ Nigeria ọ bụ Anambra na-ebu ụzọ maka na ịnelu anya mgbe ndị ọcha ji nye anyị si anyị chiba n'onwe anyị ọ bụ onye wetara ya bụ freedom na ọ bụ onye Anambra abụ ya bụ dọkịta Nnamdi Azikiwe ya wetara freedom president nke chịrị Nigeria onye bụ Nnamdi Azikiwe onye Ọnịcha Azikiwe bụ onye Anambra Nigeria first senate president bụ nwa Boris Oto ụmụ Anambra steeti be anyị ana m ayọ unu biko ka ị chọba n'udo isi ego m nwa bụ udo na ịfụnanya ka anyị ga-eji bi maka na Anambra steeti bụ obodo Chukwu gọziri agọzi o nwere ibe mere Peter Obi o ji wee kwesị na Anambra steeti bụ light of the nation ya bụ light of the nation ọ bụzi gịnị na-ebutela anyị gidigidi